ndị be anyị ekene m ụnụ ndị wawa be anyị. Aha m bụ Obiora Nekekoro wawa nke wawa TV ya na Solid FM. Anyị nwa na-eme igede wawa na Solid FM. Ihe anyị ji bịa ụbọchị nke taa n'ụwa bụ maka ndị ụmụ nwanne anyị ndị Nsụka, omume ha ebe nwanne anyị nwoke nọ bụ Right Honorable Ifeanyi Ugwuanyi. Omume ha na-emeso ya nwoke ajọgbu udene sigbuo nkakwu. Mkpali na ọnọdụ dị iche iche nke ha na-eme n'ebe ọ nọ abụghị ihe kwesịrị ekwesị ka mmadụ na-eme nwanne ya. Eziokwu o nwere ike ịbụ na o nwere ka o si mee mmejọ gị ka isi chọọ na elekshọn ntuli aka nke gọvanọ nke emelụ na Chijioke edo ọ ga-abanyeghị n'ọchịchị. O nwere mgbe ị ga-eme ihe ga-asọ onye ọbụla ụsọ. Iji kwere wee maatụ, Sullivan Ifeanyi bụ onye Udi. Onye bụ spika ya mgbe ahụ bụ Iji N'Odo bụ onye Ukeghe. Eneghị anya ọ na Udi ka ha si wee pụta ojebe ogene. Na-atụ anya na Sullivan ga-ewere ọchịchị wee nye ka ọ bụkwa dị ofu ebe ahụ. Mana Sullivan enecha anya wee sị mba, wee nwere enye Ifeanyi Ugwuanyi. Ọ na-ewute Nsụka tata na isi ụzọ bụ Nsụka ka ya kewepụta ha wee tinye na Nkanụ dịka esi kewepụta Ukeghe wee tinye na Nsụka. Mana ka o si na dị, onye emejọrọ gbaghalụ, onye ọ na-enwe iwe gbaghalụ, welu n'ofu obi wee soro ihe dị na Nsụka. Ụfọdụ ya sị, kedu ihe Okorowa nwa na-etinyela ọnụ ihe gbasara Nsụka? Azarụkwana m Okoro Udi, asakwana m Okoro Nka, na azakwana m Okoro Nsụka. Ihe nzara bụ Okorowa awa, maka na awa bụ okwu na-ịtọchiwere ekwu. Ya melụ, o metụta ndị a o metụtara m, o metụta ndị a o metụtara m, ndị o metụtara m. Ka anyị nwere ofu obi wee bili. Ndị Nsụka ka m na-agwa, onye ya na-ekwu na-enwuta, ịchọ idelu m ihe iyi edelu m. Mana anyị na-achọ bụ ka anyị ghọta na onye mebie ihe ha ji wee dị ebube nke obodo aha na Ifeanyi Ugwuanyi ka nwere ihe ọ ka ya emewuru Nsụka iji wee maatụ. Maka na na-ekwu a na-atụpụ nkịta akpịrị a na-egosi ya na-ekene free surgery nke ọ na-eme. Ụlọ amabe ego na-eji eme surgery, ma heart surgery ma dị iche iche onye ndị nke ọ na-eme ka ngosikere unye na ihe onyonyo akụ na wee fụ. Ọ ka nwekwara ọtụtụ ihe ọ ka wee ike imewuru Nsụka. Eziokwu na ọ nọrọ na sineti, ọ nọrọ na gọvanọ, mana ọ ka nwere ihe dị iche iche o nwere n'obi ịka melụ Nsụka. Ọ gịnị dị ka Sullivan mere Udi karịa Ugwuanyi? Ugwuanyi ka dịrị ọrụ na Nsụka karịa ka Sullivan lụrụ. Mana n'afọ ka ndị Udi na-akpọ Sullivan iyi na-eme ya ka unu si eme nwanne unu ụka. Amarakwa m Ifeanyi Ugwuanyi, amarakwa m mụ na ya nwekwara ihe mụ na ya jikọrọ. Mana ọ nwanne anyị nwoke ka ọwụ kwanye na ugwu lụrụ elu kwado na ya ka o nwee ike. Bụrụ na ọ mmejọ ka o mejọrọ, ọ fụgo na o mejọrọ, ọ ka ya emekwa ihe o kwesịrị ime dịka mmadụ wee mekwa Nsụka proud. Ebe ọ na-eme ya, o gosiri na uche ya dị ya na nkwado lụrụ anụ ya na ugwu lụrụ anụ ka unu wee nweta ihe a na-akpọ n'ọnụ oyibo best of him. Daalụnụ, ngwa kirienụ ihe onyonyo a wee fụ ihe ndị nke ọ na-eme ka ọ chịchara ọchịchị. Unu ihe nkwado ọ ya eme karịa. My name is Nsuka. I'm from Enugu State. I need to tell you guys that people should stop criticizing this free surgery, this Gbogbogbo free surgery. It is real. I'm a living testimony. They did this free surgery for me. It's a major surgery. So, you people of Enugu State, Nsuka precisely, anytime people have this emergency something, people should start coming down to Gbogbogbo free surgery at Edem Road, Julius Ajogu Memorial Hospital, and come and have your own free surgery. My name is Ukamaka Okafor. I'm from Okpata. Ana m ekele ụlọ ọgwụ
onye ọ na-asị na gburugburu adịghị eme free surgery n'ọbụ asị. Ụmụ m na-abịa ebe a bụ highest place enwere ụlọ ọgwụ. Ana m ekele gburugburu, ekele ndị ọrụ ya, ekele ndị ọkụrụrụ m ọrụ na Chikwufute m ahụ. Chineke abịa. Ana m ekele gị otu i siri jee mee Okufute nwa m n'udo, nwa m ndọrọ ndọrọ. Gburugburu ekele dịrị gị na ndị ụwa gị. Ụmụ ụnụ bịara ebe a na be m highest place. Chineke abịa ma nara ekele n'ọrụ gburugburu, n'ọrụ dọkụ, n'ọrụ ndị ụlọ ọgwụ niile nlepa. Ana m ekele isi nwa m isi imo. Chineke ekele dịrị gị n'aha Jizọs. Aha m bụ Chinemere m, abụ m onye Ụkpata. Achọrọ m ka m kọwara unu na gburugburu free surgery a na-eme n'ọnya ma bịa na-azụ ọtụtụ ndị mmadụ n'Enugu steeti, Ugwuanyi ma ndị Anambra na-abịacha. Ọ nwere ọtụtụ ndị mmadụ na-asị na ọ bụrụ eziokwu, na ọ bụrụ ezigbo ihe. Achọrọ m ka m kọwara unu na ọ bụ ezigbo ihe. Onye oji maọbụ onye oji nwaanyị ya kpọrọ ya bịaba na Ugwu Memorial Hospital. Ọ dị na Eden Road. Onye akpọrọ nwa ya maọbụ onye ọbụla ọ dịgo mma gbasa anyị bịara ebe ọ na-anwụ anwụ, onwere onye ma na ọ ya dị ndụ, kama na Chineke wit dọg anyị bịabutere ihe gburugburu si ka a na-eme ndị mmadụ ka a wee na-azụta ọtụtụ mkpụrụ obi. Anya mere na nwa m dị ndụ tata, aka m ji wee na-akọwara onye ọbụla o ji ka ọ kpọrọ nwa ya bịaba maọbụ ya maka o ji ka a zọpụta ya ka onye a ghara ịnwụ. Ọzọ eme na Simon Gabriel ndị be anyị na-akwanyere m na-akwanyere na OZ as a my profession. So eshi m Amalegas, ebu m n'Ibo Agwa Road Nsukka, close to Mano Junction, ebe a ka anyị bụ na Nsukka here. Here present with me, onye m na-anọ ebe a bụ nwa m nwoke. So ihe m chọrọ ka m gwa the general public bụ this gburugburu free surgery. Ana m ana ndị mmadụ na-asị na ọ bụ okwu asị. I wonder dị nke a na-akọrọ m akọrọ my own child. Ihe onye a yesterday ka emere ihe a. So ọ kpakọ ji wee bata ebe a. So ụtọ just come along Edem Road, Dr. Ajogu Memorial Hospital. That is where this thing is taking place. So if you are doubting it, come to me. I will direct you. You will see it with your two eyes. This is for the general, every surgery. Call it CS, call it what is it, fibroid. 2 persons of fibroid I witnessed with my own eyes in the hospital. Many of them upstairs there. So the day before my son's home, we had 3 persons. All of them are already running around the environment of the hospital. Because ndị be anyị unu bịa na ihe ahụ enyemaka gburugburu wetara, ọ ka na-eme exist even today m na-ekwu. Don't mind people. If you want them, I can take you any to the particular place that they may. You have seen I am a living witness. Thank you so much. Please don't dot it. Ndị be anyị daarụ n'oru ndị nsị ka ekele m niile. Onye a bụ nwa m nwoke Chika dibịa. Asị m na-abụchile m onime m abụghị mbebe m nọrọ ya akwụ ya. Na-afụchile mba na-eme operation free of charge ma abụghị na ụlọ ọgwụ nọ na Edem Road gburugburu na-afụ maka ya. Biko na usoro m kelee Chukwu na ihe nnafụtara ihe naftara nwa amụ mgbe ọzọ anyị jere na akpọ 9650 ndị ọzọ akpọkọ 700,000 nsị abụghị ala kpọbụ mmemme aga bifọ ma survive. Omume enyi m nwaanyị na-ere ji n'ikpa emere nwa ya ọsọ m gba bịa dị na nwere be ndụ nsị ya na-ewe na ọsọ m nọ na Edem Road. Eziokwu onye m direction sị m na ọbụ opposite assemblies opposite Accession Hospital. Muru mbom no by the right. Nsi okay. Eziokwu rute ihe m na-afụ gaba eziokwu. Mmadụ ebo na-erutere m fụ onye food kesi nwa m vu obulata ma. Mmadụ ebo ememe before my son. Na-erute m fụma ha obulata m n'onwe ma. Ncheme ebe ndị ọkịja sị m vute akpa ego ndị ọzọ chiri ya gwa m. Ọsọ m nọ m dịrị nwa m laadị mechere anyị operation free anyị laadị n'ọbụ gburugburu sisi m onye menu onye gide n'ụwa niile eka maka ndị na-asị na ọ bụ okwu asị. Aha m bụ Ozeme na Rosemary Nkechi nyere onye Amalegas. Ọ bụghị ihe a na-achọ my address bụ Ibe Agwa Road, Divine Kitchen Catering Service. Ị chọrọ ịma ma ọ bụ eziokwu bịa na shop m bịa jụma m sị m ọ bụ eziokwu bịa enyi na-ekwu sọ bụ okwu asị.
main shop m bụ na UNN Abuja building. Ịbịa ebe ahụ na ị ga-ajụta m benefit nọ na ya chọọ m inweta m. Biko onye for operation ji nwa ya maọbụ nwanne ya maọbụ di ya n'udiri batara ọsọ no free of charge. Free surgery Ben. Oh, my name is Dr. George Ajogu. I'm the Director General of the Guru Free Surgery Program. I read an article today where some groups are saying, talking about the Guru Free Surgery Program, this. Oh, that's quite a pity. I want the general public to understand this. The Guru Free Surgery Program and medical outreach started when His Excellency Right Honorable Ifeanyi was still the governor of Enugu State. The major aim of the program is apolitical. It's not because of politics. He started it to save the life of the people because of his good heart. The poor masses that cannot go to the hospital because of his good heart. Now, when he was the governor of Enugu, based on what they wrote, he established type 3 hospitals almost every local government. He renovated and rebuilt a lot of district hospitals and general hospitals. He established, the first one he established a teaching hospital, which is the university established at Sumas in Nsuka. Why all this rubbish? Why I'm laughing is, I want the general public, we publicize every surgery we do. When you get there, you see the name of the patient, you see the town, you see the phone number. Go around, pick out a number when you are writing to show you have an evidence. Go around, pick out any number or any person there and publicize that say this particular person we placed here that is not existing. Show me so that I will prove it to you. Stop. See, this program is not for politics. He is doing it because he's a very good man. When Buruburu was betrayed, he said we should continue the program. He puts the money into the program. He bought several surgical and medical equipment for the program. He's spending much to make sure that the program is existing. Even when he was betrayed as the government, to show you that is not political. Leave His Excellency Right Honorable Ifeanyi alone. He's not talking about politics. You people that believe in politics, what have we achieved? The program has covered the entire country. Some people from Ghana this are coming for the program. The free surgery program. When you are writing about a free surgery program that is fake, move to all our articles. Those that will save their life, we are putting their phone number. Map out one particular person. Prove one particular person there that we place there that is a fake person and show us, let us know. Stop writing all these things. I am Dr. George Ajogu, the Director General. Buruburu, His Excellency, trained me at University of Benin. He made me a medical doctor. He trained me as a medical doctor at University of Benin. I graduated from University of Benin. Buruburu made me a great doctor, a great surgeon. Please, people should leave Buruburu alone. Thank you so much. Dalun, de men, de jen, de yon. Alan, de bay. Ekenemun. Waka kwa no kro wa nke wa TV ya na Solid FM. Ka ọ dị nụ